Alilielieme Chie wele vivie chie noe Mmili juga wonu Anyela rote tenu kampu na fioe Oboda putu tutu ekwo nwera Onyi fulo tata igaga fuye chi Omwe wele nyasi sulo monuga Anyela rote tenu kampu na fio noe Oboda putu tutu ekwo nwuna Onyi fulo tata igaga fuye chi Omwe wele nyasi sulo monuga Omwe ni bonyosio Omwe ni manyalwe Omwe meganye chetebele Omwe wele nyasi sulo monuga Anambara unu pichanya Alilio Alilio Anambara na Korea Alilio Unu delia kwa Alilio Enugu State unu pichanya Alilio Imo State yo pichanya Alilio Abia State biko pichanya Alilio Dekodi biko pichanya Alilio IPO biko pichanya Alilio Unu pichanya Alilio Obo moduga mela nyinine Alilio Onyobu na pichanya Alilio Catholic community Alilio Onyobu na delia kwa Alilio Ife nyili mmadi bonwe Onwu nyili igbo onwu nyili oyibo Onwu bo mena mbelede Nezienu na osisi kpọlụ nke okwusi ọtọ Nke dị ndụ si n'ukwu werolu Ogbu onye mbosi ndụ na-atọ ya ụtọ Onwu iwi Onwu iwi Igwe niile jekọ n'ụzụ Akwalili egbu emo Onwu ama izu onwu enye oge Cha Okekwe na odike n'ụwa Okonye na ndụ okonye n'ọnwụ Igwe niile jekọ n'ozu Isi buka na-elie Isi buka na-elie Ebodo nwoke aja iwe nwoke zulana Owe bụrụ maka nwanne m Chief Rafael Cheta Ezi nwa mụrụ n'ụga Ọmụ n'ụga na South Korea Nwachi na-emelụ na Korea Ezigbo mmadụ anyị fụlụ n'anya Ya ka ọnwụ gwụlọ na Chai Mana etu onye si emene n'ụwa ka anyị si elotanya Ọmụ n'ụga na ọ na-aracha nsogbu Omonoga inaga chonso muwe Kama ogeze osingili kota Kaimbala kanaba Emeritus chairman wa Anambra Union na Tombicho
n'obodo South Korea eziokwu ka o ji chi Anambra ịfụnanya ka o ji chi Anambra obi dị ọcha ka o ji chi Anambra Anambra wee bụla ọkasị akasị ezigbo mmadụ anabago ụmụnne m anyị zuru oke na abụla n'ofu chichi chiboru n'ụtụtụ akpawakwa ọba ife na-agba ka moto asị na ọmọ na ụga na Anambra etie Enugu etie ndị Imo akwa ndị Abịa akwa ndị Ebonyi etiwe onye ọbụla etiwe IPOB anyị na-akwa na-eme ọnwa ọmọ na ụga gbalagharị ọnwa ọmọ na ụga jụrụ anyị anya ma ọ bụ gịnị ka anyị ga-eme ụwa igwe niile ejekọ n'ụzọ ihe ọnwụ ji were anya si zụlọ ọmọ na ụga maka ọma na ọbịa na-efife igbo akpọchikwe anyị nwere mmadụ anyị nwekwuru ego ndị anyị nọbefa they are trying their best ma ọnwa ọmọ na ụga gbalagharị emeritus ana ọnabago ezigbo mmadụ ana ọnabago mmachi na-emelụ ana ọnabago onye ji mara obodo ana ọnabago Anambra unu deli akwa alilio unu deli akwa alilio unu vijanya alilio ọmọ were anya si zuru ọmọ n'ụga ọsọ ndidi ka anyị ga-eji nsogbu ụwa ndidi ka anyị ga-eji dibe ọnwụ ọmọ n'ụga dibe ọmọ n'ụga nwunye ọmọ n'ụga ụmụ ọmọ n'ụga onye ọbụla dibe n'ọbụ Chukwu wetara ya bụ Chukwu ewere ụgbọgba ọ mụtalụ nwa dị amụ amụọ Chief Engineer Chukwuma Eze obi na-akụ eze dibe welu ndidi dibe ọnwa ọmọ n'ụga ọgọ nwoke ma okwu mkpanụ gị nwa bụ obi na-akụ eze na-ekpe ọnwa ọmọ n'ụga na-ekpe famili ọmọ n'ụga ekwe na oyi ụwa tụọ fa ifufe ụwa efekwa na fa ịma na ebe a na-adụ nwanne ya dị ndụ ndụmọdụ ka nwa ya mụrụ anwụ na mụrụ akọ o nwere uche ghọta n'ibe na-ekwu nwanne m ọmụ na ụga bụ ofu onye agụta mfụlụ na bosa ya ka ọmụ bịara n'ala ime ọnwa na-alego m onye nji meli nwanne m ọnwa na-alego m onye nji meli nwanne m ọnwa na-alego m onye nji meli nwanne m do so emezina Osinachi biko fichanya alilio biko fichanya alilio Igwe chansu mokwe biko fichanya alilio Igwe kudi mfe n'ọnụ alilio Onogwu ijele biko fichanya alilio Ochendo biko fichanya alilio Benjaki biko fichanya alilio Aduyi biko fichanya alilio Juno kopo biko fichanya alilio Imemeluma biko fichanya alilio Oje paso unu fichanya alilio Kamsa huju fichanya alilio Mekanseli biko deliapa alilio Abokito biko deliapa alilio Igwanteje biko deliapa alilio Abao abana abatete alilio Tinejo biko fichanya alilio Omwe welanya si zulo monuga
ọsọ ana m ekene Chukwu n'isi Elochi nwa mama afọ nwelota nna na gụlụzi Igbo ezo mogo na Korea ọkwa nke bụ vice chairman ọmọnụka ọrụ ọmụnụ lụrụ na Anambra nwanne m na-aka na nwụọ ọ bụzi nya ka ọmụ ji bịa ka ogbuo ọnụ na-abụ ofu oge mana chiki jụla jụọ Elochukwu chi onye adụrọ n'izu ibe emekọrịa omeọgọ ibe emenaghị ya eji m Elochi iwe malụ na Chukwu na-aza ekpele eji nya malụ na Chukwu bụ ọkasị akasị oke osimiri na-anụ ọnụ ya ifufe na-anụ ọnụ ya ọnwa ike nụrụ ọnụ ya rie mbọmbọ si na Elochi ga-adị onye ọbụla mgbe na Elochi ga-adị Elochi ga-adị onye ọbụla mgbe na Elochi ga-adị Elochi ga-adị maka mkpụcha na-etokwu na Elochi ga-adị Elochi ga-adị obere mgbe na-ebe agụ mbọ si na si ga-adị niile ndụ Elochi ga-adị badị n'ibo kọnsida onye ekweghị anyị ekwete ndị Elochi ga-agba okwu na elu onwe n'ọzọ bụrụ na-ekwu okwu ndụ Elochi ga-adị nwachimele ekwugo na Elochi ga-adị Elochi ga-adị nwoke mmụọ ya onye ana m na-ekwu okwu ndụ Elochi ga-adị obi signature osiri ọra niile na-ekwu okwu ndụ Elochi ga-adị ekote nwa ekwo nsọ anyị ekwela ugo ije Elochi ga-adị ebe na-aja n'ebe ahụ a na-eje ya ije eze Ifeanyi Chineke Elochi ga-adị a na-ebe ebele onye ọzọ bụrụ n'ọgwa ya ikwikwii ndị Igbo Elochi ga-adị ọkwa ka mwụfe akwụrụ si na Elochi ga-adị igwe ebe nza Elochi ga-adị ụmụ Igbo ndị jere mba isi anya ma atọ na mba maka na nwa eze adị efu na mba anyị ga-eji ndụ wee nata buli ike Pentikọst wee nata obodo jiri ike Pentikọst wee dozie obodo ife chi na-emela anyị ga-amasị obodo haba oke osimiri na-anụ ya ifufe na-anụ ya ajọ mmụọ nụrụ ọnụ ya rie mbọmbọ o si na chi ga-adị Igbo zulezu ga-adị ụmụanụ Igbo ga-adị Anambra na Korea unu deli akwa Enugu steeti unu ficha anya Imo steeti ficha anya ọmụ ewere anya si zuru ọmụnụ